Omeskana bro ye no rube kosi ekere mba na ha orwe na o isi mbada ruwa n'ugwu ya ruo na n'ọbọ okokoko egwu ọma ịnụ n'egwu anyị na-asụ mmemme egwu ọma ekere mba na akpọ m okoma chiba egwu anyị na odedi igbo egwu ọma agwa nwaanyị nwoke ọma sichipụtara ụmụ okorobịa n'etiti ọgba ozuzu ka anyị kwuo maka nkwaji onye kwuru ka a na-eme ezumezu izu ọgụ na ihe eme eburu ni nwoke na-azụ ebu na azụ na ndịkwa onye bụ ya ebu garia na tuntun genge m ọsọ mgbada n'ugwu a sị m onye si na ọmụghị ọ bụrụ dị oji eme gịnị sipụrụ anyị mụwa ka esi ọsọ anyị n'ọgba ozuzu onye abụ onye agbasa na eke ka ọ gbasịa na oye onye agbasa na oye ka ọ gbasịa na onye agbasa na ka ọ gbasịa na nkwọ maka na anyị ji ọhụwa ya na anụ n'ụbọchị na anọ wee jiri ọhụwa ezigbo ezi ọgụ na ihe meghị onye anyị na ọhụwa mere gịnị ebu ndị nwoke na-azụ ebu na azụ na anyị onye bụ ebu ga-alata na ọ na-arụ nwata ruo ọgụ ọhụrụ mmiri Onye bụ Paul ọzọ the mighty polo Okebigbo Njaba akụchinyere nwata nke mbụ n'ọkụ ụdọ executive member CPC Semeboda onye bụ igu ka egwu na-eso asị m ọdụ maka gịnị ememe garia na mgburugburu ụwa anaghị ebe onye bụ ya anaghị eme ihe eme Chief Emeka Edward oyi na oyi ike ndị Igbo na Semeboda Director Peace Investments Limited Customs Clearing and Forwarding Agent Operations Manager aka na-ere ere ka Chukwu na-enye obodo ji agbaherenu maka na nkụta ọbụla butere agbara anụ bi n'ime ana mara na ọya mgbara na onye nwe ji ahụ ụzọ a na-agbagote ọya kwuru ka a na-eme ya lekwa ha agwọ mbịachi mbịachi okorobịa kwadobezie na ekwe na ahụ ọnụ na obi ọgaranya ka iru ọnụ na achara ụtụrụ ibe ekwe na akpa ya amara onye bụ onye okorobịa jikerunu na ekwe na akpa anyị n'obi yo egwu nganga iru ọnụ na achara ụtụrụ ibe ekwe na anyị amara ndị bụ ndị anyị ka ibe bụ nnukwu mmanwụ etere ude nsọ na ọ na-ebunite ọdịnala ya nọ ka anyị bụrụ ọghọ ndị Igbo bụ ihe n'aka ọ dịrị ya na mma Chief Dr. Ibe Omereọha nke mbụ n'Utulu Omereọha ndị Igbo bụrụ n'Igbo niile anyị ekene oke na nwaanyị ọnụ na-achara ụtụrụ ewu n'ebe anyị na-eme omenala Igbo kọchara aka n'ebe omenala ahụ eji mara ndị Igbo a na-eme ihe na-achara ụtụrụ kwa ahụ ka o ji na-akpọtụ ọdịbe ndị dị gbara ndị omenala Igbo dị atara ya ọjị awanye ihe ọma na-adị mma bido bụrụ ọwọ n'oge obi ihe n'aka dọkịta gị aiki Omereọha ndị Igbo na n'ụtụrụ a na-ekwu okwu a na-eme eme anyị ji ebido egwu ka isube ekwe n'ọgbọ egwu nganga ọha obodo zukọ ha nụka ekwesị ahụ ọnụ n'emume ụtụrụ Prince Dr. Ibe Omereọha nke mbụ na n'Utulu Omereọha achara Omereọha ndị Igbo niile ọbịa Utulu Cultural Carnival anyị eburu egwu abata na akụmata ihe autonomous community gezie ntị ka ịnụ ka o si ha maka na ọgbaka na-agba na mma na-aga akụkọ ya bụ onye jerepụta n'ụzọ kọ nke dị ya mma mana ọ na-adị ajụjụ a na-eje jụọ ewi n'ihi na ewi tụrụ ọnụ na nabịrị n'ime ya ọkwazido nwere onwe zighị n'ụwa kwa ịma n'uche ụja na isikwa onye nwere onwe zighị n'ụwa kwa ịma n'uche ụja na ọ ka o siri mee
ọ na-emekwute ihe n'ụwa mma ndị ụwa sị gị ga-ekwure ikwute nkedo onye ọya mma ọ sị gị kpanite ya isi ya enu maka ọnụgwọ ihe dị ntị ya mma ihe obi ihe na-achọ ọnụgwọ ihe dị ntị ya mma ihe obi ihe na-achọsi ike tụmụ onye gbara si gbu agụ n'ụmụ ndụ ụwa na-asị na ọ bụ nna nwụrụ onye gbara si gbu agụ n'ụmụ nna dị na-akpọkwa agụ nna nwụrụ tụmụ onye kwone na mbedo mpe weja nara nwa mba okenye isi mmiri anaghị ata ata ma ọ naghị ebukakwa na ịbụcha onye chikere eze ji ahụ ọkụ nna dị onweghị ihe iji emezi ka ikwukwe akọrùwé gẹ̀rúwó ayé mọ́ra kò sí mẹ́ ogóbí nùkọ́ kò sí mẹ́ níyẹ́pá kíkọ́ kìsì lọ́rọ̀ lákòókò akọrùwé gẹ̀rúwó ayé mọ́ra kò sí mẹ́ ogóbí nùkọ́ kò sí mẹ́ níyẹ́pá kíkọ́ kìsì lọ́rọ̀ lákòókò. o nwedịrị ihe ọzọ na-esokwu n'ụwa na ọ bụghị onye yate o mere ihe ọzọ anyị na-azọ n'ụwa ma ọ bụghị onye yate onye ukwu na-azọ n'ọya jate onye nta na-azọ n'ọya jate mana Chukwu amagwọ nwa ji abụ eze n'ụwa ejeme ya eze n'ahụ ụmụ ụwa anaghị azụza azọ too eze na-ebu n'obi ịmara akọrùwé gẹ̀rúwó ayé mọ́ra kò sí mẹ́ His Royal Majesty Eze Sakosman Ndosikano JP JAC Commissioner of Court Ike Noreza Awanya Eze Awanya ihe n'izu ọ gịnị ka a na-azọ ndị akụ nwata ọgba aghara ji bata ọ maka na ọ bụ m nwetara ihe a ka o ji ebute esemokwu ịma anyụkọ nwa mmiri ọnụ mgbe ahụ wowo ya pụta aka zụkwa bụwa pabere bụ ọ nakwa aka pụta mmanụ ezi omume na-ebu n'mba ma ajọ omume bụ abụmọnụ ka ikwukwe akọrùwé gẹ̀rúwó Abata m ayé mọ́ra eze kò m sí mẹ́ His Royal Highness Eze Dr. Mike Chukwudi Nwosu Attorney at Law Arụsị ebu n'aka ọdịnihu mgbe mgbe otu aka eme ezugo ọcha nke mgbada ndị aka eme izu asị onye na-ekwe okwu batara anya n'ụwa maka anaghị ama ama onye a na-akọrọ inekwe gedo ntị nụrụ nke bụ eziokwu si akụzinye na asịrị ejegharị n'obodo na mmetọ mmadụ azọka nwa wetara obodo ihe mmetọ onwe na ọ bụghị ajọ ihe kwetuo dike na ka o mere gboo ike adịghị o ji emekwa ọzọ ka ije kenebe ọhazuru mee n'ịgba n'ịka onye ọma His Royal Highness Eze Obiọha Okeke JP ụkpana bekee badike ba mgbochi ọgwụrụ eze nyanyerego nke bụ ya rụmuduru onye eze mụ na ada na mma ewakụ nwata zọrọ ogwosita akụ nwata ndị nwe ego nọbịana akụ nwata akụ nwe ịgba oke obodo anyị na-enye ụlọ ekene okereke mbụbido ozụka okori mbụbido ozụka kwandị enwe ihe ekekwara na ihe n'ọha na eze udo ka anyị ji eje ka ikwuo akọrùwé gẹ̀rúwó ayé mọ́ra kò sí mẹ́ ogóbí nùkọ́ kò sí mẹ́ níyẹ́pá eze ozu ọba nke bụ na Wizo Autonomous Community ahụhụ echete nna nwa eze enu na-eze na-agụ ọha ndị akụ nwata mana obi na-akụ eze obi anaghị adụ bụ ndị nọ n'ụwa maka na anaghị agba ọsọ na mmebi ihe na-adụ mfe ma ịma mmezi ihe dị ụhụ onye na-ekwu okwu chetekwa ọhụọ onye na-eme ihe chetekwa ọhụọ na ọwa akụ nwata oke ọhụọ ọha na eze anịka ya ọma gbuwo ka ikwuwo akọrùwé gẹ̀rúwó ayé mọ́ra kò sí mẹ́ ogóbí nùkọ́ kò sí mẹ́ níyẹ́pá kíkọ́ kìsì ụba anyị chọrọ n'ugwu obire oke ọma ayé mọ́ra kò sí mẹ́ ya maka ọkada ọhụrụ ya Simon Osukwu nwa mkpọ ọkada ọhụrụ oke ahụ akọmantị isi obi o ndị nọ n'ụwa ka ọha na-azọ eze ọha na-azọ ya a na-azọ ya azọ ọdụ eze na-ebu n'obi yo ndị akụ nwata ọha na-azọ ya ọha na-azọ ya a na-azọ ya azọ ọdụ akajọ nwa okere kilo akụkọ nke ọrụ ụwa bụ ọha na-azọ eze ọha na-azọ ya a na-azọ ya azọ ọdụ eze na-ebu n'obi ọ ndị na-eme eze ume n'ụwa ma ọha na-azọ eze ọha na-azọ ya a na-azọ ya azọ ọdụ eze na-esi n'obi eke mara yanụ ka ije kene ye onye ọma eze ọha zurume yanụ ka ije kene ye onye ọma eze ọha zurume yanụ ka ije kene ye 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 okere ke mbubido zuka okori mbubido zuka ọmọdé isi obi pụta o onye ọma eze ọha zurume eze mati n'ohi izu igbu iro onye ọma eze ọha
hazuru me. Eze ọha zuru m akụ nwata. Onye ọma eze hazuru me. Ọ gbara ụzọ ndị Igbo na Abuja. Onye ọma eze hazuru me. Igirigi ndụ na anyị ga-enye gị ekele o. Anyị ga-enye ya ekele. Onye eze n'ije achịka nka. Onye ọma na eze ọha zuru me. Onye ọma. Agwọ nwa nwoke ọma. Sunday Ụba nwoke ji osi kpọrọ nke ekwu okwu. Sikwu egwu akwa gbaa ya agba. Ka emelite obi ụmụ okorobịa. Ka ewelite nka ha ji agbụgbụ nkwọ. Maka na onye ọ na-eme omume omume bịa na-ebu ogbugbo omume. Ọ dị enwe nsete. Maazị Ikechukwu Nwankwọ Raja di Suraj onye ọmara John Okigwe anụ mmiri na Bombay. Eburu m egwu abata Chief Sanat Okahụ Ọgbaji JSJ ọzọ nze tiri oke gwaro jejọbụ prolific writer community leader and astute defender of human rights oke nwa ka eme oge ọcha ndị anyị ji eme ọnụ Honorable Chike Okonkwo JP ọgbatụrụ enyi n'ọka ike mma arịarịa Chike Ozuo Omenọbụnọ ezi enyi m Director Chike Okonkwo and Sons Nigeria Limited onye ọma na-arịa arịa anyị abata n'obi n'ugwu Anịche ka anyị kene injinia Haji Ejike Nebeke dee o nwere ezi mmadụ na arọ ndị izu ọgụ Haji bụ ụmụchukwu ọchụụdị obodo ya oke nwanne mmadụ ụbanịcha obi n'ugwu Emire eze ụgụrụ amaka nke mbụ n'obi ọdịnala Amichi Director J-Topping Support Services and Rentals Limited agụtawuru ibe nwe obi n'ugwu Emire anyị ekene abata m a na-ekwu okwu a na-eme eme ọbụghị a na-ekwu okwu a na-adịghị ike Maazị Ike Anụ kedu ka ọfaro ndị izu ọgụ eji gbara akụ dị sekọnd ọgaranya chikwado n'arọ ndị izu ọgụ oke ọgọ na-ekpo ọṅụ Chief Executive Officer Ozone Motors Nigeria Limited Plot 18 Aba Owerri Road Aba ndị a ji biri n'obodo onye kwuru ka a na-eme ọdụ nze Duke Chinedu Nwokoro kedu ka ofe dị mbọ obi adada Ebubedike na Chọkọ na eze osisi ọma pụtara ihe Akachukwu Soye nwe Ọkụbahụ Okigwe Director Record Nigeria Limited Duke onye mmemme 247 isi mburugbe kene gị ezi enyi gị Honorable Chief Engineer Sahima Azubike Nwabuko Chika na Barizu ọchịagha Abia State the Honorable Commissioner for Local Government and Chieftaincy Affairs na Abia State oke nwanne mmadụ anyị ji ọnụ anyị ekene ego ihe a bụ ekwe mụ na Chief Okwudiri Chukwulebe omere ọha niile n'ụmụ ọwụ Igbo ome ka ọ dị mma Senior Personnel Officer Nigeria National Petroleum Corporation NNPC ezi enyi m onye kwuru ka a na-eme ekwe mụ na Obi Tiger ọpụrụsi ọkpareke Tiger Izuọgụ ọtọ high frequency nwoke siri ike na-eme ihe siri ike sọrọ ya nụ n'ibe sọrọ ya na mgbe sọrọ ya oke nwanne mmadụ ajụjụ jụọ Maazị Chukwuma na bọọgụ nwakọ n'obi nke mbụ n'arọ ndị izu ọgụ aka ndị ichie na Beijing China Director Anịgbọgụ Holdings Chairman Unique Capital Club Abuja arụsị obi n'ugwu Emire abata m n'aka ọkwa na ọhaiziri Chief Chukwuemeka Ụbakwere ala ha jibe achaka oke nwadị ọha mmọfụ aka ọkwa ojimoto eme ọgọ n'isi okpo Director Amazon Holdings Nigeria agbata obi amụrụ onye na-ego akụ nwata anyị ekene gị abata m n'obi the traditional prime minister akụnwata ihe ama autonomous community mmiri na-ehu ehu maka na mmiri ọbụla na-efu efu ya na-ehute ihu sarịsarị High Chief Sir Ndubuisi Kanu mmiri na-ezoro ọha nke mbụ n'arọ ndị izu ọgụ omere ọha ndị Igbo na Makọdị mmiri gburugburu Ndupet Izuọgụ Ndupet Nigeria Limited Honorable Chukwuemeka Chinonso Nwankwo the noble son of our principal Chinwetakwaku n'arọ ndị izu ọgụ ọnọdụ ugo na Okigwe the Noble Industries Nigeria Limited aka na-emebe mmiri the Nobles mmiri ọma na-enye ndụ isi n'isi ha bụ n'ọnụ mana o nwere isi ka ibiye isi n'isi ha bụ n'ọnụ mana o nwere isi ka ibiye ịma nwoke n'ibe ya ha bụ n'okwu ọnụ ọ naghị eru ha n'aka ọkpụisi bụ ka a na-eri enu ya osisi bụ ka uwe gbujie ya azụkata isi na ndị nọ n'ụwa usoro n'osimiri na onye akara n'aka agwọ ya onye akara n'aka agwọ ya onye ka mmadụ ka
n'uche ya aka gị n'ụwa chọwa onye iji aka isi na isi ha bụ n'ọnụ okorobịa isi na aka igwe ya ebe n'ebe gboo ọgbakọrụ gị ije bune ome ihe jiri ogwu egwu agbara uwe na-ejekwa agba egwu na ọgba ebe n'ebe gboo eyo ya na eme n'oge ekwe na ha ọ ga-ebute ego okwu na ọgbọ n'ụlọ ndị ụwa na-ene n'anya na mgbe ejiri gbute agụgụ ofeke jiri anya ọkụ na-ekworo wee dosi na ọdụghị nkọ ọha na eze wee kpebie na ofeke jee weta n'isi ka enene ma ya bụ ihe o kwuru ọ bụ eziokwu ya wee ofeke wee gọọ agụ na ọbụghị ya kwuru tụma ya na owiri n'oche ibe a na-ekwu ya o ruzie mgbe ejide ndị mba asịrị kasị ka ha weta onye kwuru ya bụ okwu n'ihi na o kpuwene mkpọ onye ukwu na onye nta wee gbaa ọsọ atịtakwa ha akụ maka na ọ na-adị mkpara anya hụ ihe ọ hụrụbeghị mbụ akpata oyi ma kwụọ ikirike n'ahụ igbo ndị njem ọnụ ekene m ụnụ asị na ọ na-eme mkpụrụ osisi mmiri aghara aghara n'ahụ ngwuru ndị enweghị akụba ndị ọmịrị be ha ka ọchịrị bịazie chewuo na ọ na-eme agụ ife bụchi gakọ mgbara akwa ka mbara ezi aha na akpata na ukwu aganata azụtawa okwu enwe ha n'afọ igbo ndị na-agwa okwu asị m unu eche ukwe na nke a na nwoke ọbụla ama ha gụ tue ha na ha nwa ngwejekwu nwaanyị akwadobere onye ibi ọ naghakwa nrị mee ya eme ọ ghọtakwa na ọ na-adị nwata nyụọ nsị n'iriro ka ya enu ọ ma tụgharịa azụ uwe ya bụ nsị o nyere uwe onwe ya ahụ o rukwenu mgbe ụzụ ntị ike ji ahụ eko gara gara a sị m arịrị m ihe pịa ọkụ ọnụ ya n'oge maka oke agbanaghị ọdụ ere ya ọkụ ana m anụ ka ị na-ekwu na ntị echi m ọmụ nwa wee dị nge n'izu ọgụ na ihe mee obere nwa rere ije zuru azịgo eburire m nsimiri okwu mbata n'egwu ike ji nke ahụ a abata m n'ikpe ahụrụ dike speshal ọdụkọ nọmba volum 1 atọtụ onye m abụ akara ugo ezi ome m burupụta wee na-akpọ ndị isi ọma na-eti ugo si abịa tụrụ akara ugo ezi omechi akwadowere ha n'ihi na ọgba nnadị anakwa na-agbatachi owuwo o ji bụrụ so onye gburu na-akpọchi ma ihe o nyere n'ime ihe eburu m egede mbinye ka nkene oke nwanne m ji eme ọnụ a na-ekwu okwu a na-eme eme osibere ite ọ na-agbọ chief nes na ọkpara eke ebubedike dị sekọnd onye ọma eji eje mba nke mbụ na-arọ ndị izu ọgụ ide ji mba na ide atọ niile ọgọdọ mkpuchi ọtọ ụmụ afrịka aka kụrụ na mba n'ụdị ya na mba nwa ogidi ugo ọcha agụnwụ ụzọ eje nkọnkọ isi sekpụ ntị onye ọma na-atụ mba ndị igbo na Detroit Michigan ome ihe siri ike nwa let maazị Davidson na ọkpara eke arụsị eji eje ọgụ anyị ekene gị anụmanụ ka ị na-ekwu okwu ọja tụmasị ngụ ghara dị ya maka na nwakọta na mmiri anyụrụ anaghị ama ihe ọchị ọhụrụ na ahụ na-eche nsị ka mgbụrụ egwu abata n'oke obi kacha ibie na obi owu Nnamdị ka na ndị aka eme ugo ọcha onye ka nna ajụ esie ka nke n'ezi ahụrụ kwaba okpu nna ọmadụ ebube ara zụrụ ụmụ ogbi the pathfinder philanthropist and accomplished industrialist par excellence late chief Sir Peter Sunday Owunna OON Amanda na-eze nke mbụ na-arọ ndị izu ọgụ osisi ka ibie enu nwa ka eme ugo ọcha ọsụwara ahịa ọghọrọ ụzọ n'Eziama Community Aba Abia steeti a na-ekwu okwu a na-eme eme ide aka mgbawara ụgbọ osisi na-amị ego of Ngwaland founder and chief executive officer Starline Nigeria Limited the leading name in pharmaceuticals cosmetics and allied products a na-ekwu okwu a na-eme eme ọkpụrụkpụ nwa ka eme ugo ọcha ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa ọkwa ọja si nga bụ na meje maka na onye ọkpa nji na-agba egwu sịrị gara na-achọ onye okwu na-apụrụ ya n'ọnụ ka nkenekwu oke nwa dị ya na-aka eme ugo ọcha nwa dị ya na-ama ndị a na-eze nwa fere nna ya echi eruo n'isi a na-ekwu okwu a na-eme eme Chief Louis Ostadimma Ọgabido omewe bụrụ akụ ndị izu ọgụ osisi ka o ji eche ndụ nwa ikpe ziri na agọrọ mmụọ 185 etu eji Ariana OC Best arụsị ọgụ nwoke siri ike Director Okoro Ọgabido and Associates Nigeria Limited Louis O Nigeria Limited OC Gravels Investment Limited eze ndị ịkpa nkume na Aba gụba anya hụrụ popu na ana nsọ kedu maka njengo na Jericho n'aha 2010 ọgwụ a wee si bụrụ n'ụbọm ohimiri ebe ọ anaghị akpataghị nkụ nke a anaghị apụtaghị ọgwụ isi mgbere ọba ekene kenere board of directors nke late Chief BSO Owunna Foundations a non-governmental and non-profitable charity organization with 5-point cardinal agenda: educational empowerment, economic empowerment, microfinance scheme, healthcare programs and community development services. Otu ehi were eji enyere ndị onwe nke ọha ha aka
ehe ụmụ Izuọgụ na ihe eme azụkwa na ọ na-adị ekene nwaanyị gwara akịdị ọgwata mbọsị ọzọ tini ya zụọ ọba nkụrụnkụ o ruo ka anyị ji ekene ụmụ ama ndị a na-eze maka ọrụ ọma ha niile maka na asị na eji emegbuo mgbada abụọ ya n'ọkụ ụkọ onu wee ghara inwe ya ọ ka o siri mee asị nwa dibịa mụrụ mgbọrọgwụ n'ihu arụsị ya dịtakwa na o ji ụzọ ọgwụ na-abụ ma jiri ụzọ mmụọ na-abụ ụgwọ maka anaghị ama ama o ji bụ na mmụọ ritara ebu na-erie mbi ya natakwa azụsị na ihe okwu amụ ka na-agụ ya na odogwa ya anya na isi wuru ka ọ na-ede kwadonu ụmụodeni bụ ndị nwe egwu asịmọma nke o ji akpapụta ya ka o si enu ka anyị kọrọ ndị Igbo Izuọgụ egwu eji eme ike ji nke ahụ a maka na anya na ọkpa na-ekwu otu a n'otu o ji eme ọkpa gachagwa ụzọ dị ya mma mkpụrụ anya ma je hụgharịa ya ama ọ ya ekwuru ka a na-eme ewu asị m ofekeji ọkụkọ onye ọzọ achụ aja nọ n'ọhụ n'ụlọ ya marakwa na mbọsị ọnwa ya ha nụrụ na onye ọzọ ejikwa ọkọ nke wee je achụ maka na memegwara na ese okwu eburu m egwu mbata na obi nzukọ ọdịnala ụmụ Igbo na obi agụ na-eche mba na ndị amazi ịkpọcha ka nkele Lọd Osimatis Okeke Papa Osinachi agụ na-eche mba ndị Igbo ọbata obie ọkpụ aka Izuọgụ na ihe mejemire Director Osimatis Nigeria Limited ohimiri atụnụ omepụrụ ụmụ ogbu emechi ọkachie dedemo onye kwuru ka a na-eme eburu m egwu abata n'oke obi kacha bie na obi dịka oti ozuo mana ndị awụ Izuọgụ ka nkene onyinye ọma tinyere ọha Prince Victor Chiketadike JP Ikenga awụ Izuọgụ isi obi Ọbasamma Ọbasanjọ Ọbagulọ omere ọha Izuọgụ na ihe eme onyinye ọma tinyere Izuọgụ na ihe eme nwanne onye eze nwa onye eze Chairman AB Park Nigeria Limited DC Victors International Limited ọnwa ogbu ehi gburu ịnyịnya gbuo ọzọ igbu ehi na kwantiti Izuọgụ na ihe eme a sị na eje ekworo na ụtọ ngwugwu wee taa mpụtọ ka ebe a na ihe kwuru bịaba maka na onye sebe nkịta ka ọ bụ esi aghọ nkọ ịma na ya onye wenye ya eruru n'ala ndị mmụọ ọ ya ekwuru ka a na-eme ọkwa anya mmadụ ụwa Jọji na-ejegharị n'isi n'ọkarị ya mma ndị mmadụ ụwa ha akụ na-akpagharị chiche n'ọkarị ha mma enyi n'ụwa meghị onye zuru oke nne n'ụwa na onweghị igbe ọ tọrọ ute onye sikwa n'ụwa ya zuru ya were kete kute mmiri o jiri kume wata ọjị ọkwa n'ọgbata ji ebo ya na anyị ekweru n'ụwa ya zuru ya oke ọsụsọ na-esukwa ego ndị be anyị ma ji anaghị ekwekwe tụma na ihe na-agba onye na ndị n'ụwa bụghị ya na-akpa ibi ya Amadu ụwa Jọji Amadu ụwa Jọji Amadu ụwa Jọji m onye foto buru nke jegharịba ekene m Chief Panus Nwankwo Izuzu the Polycarp oche ndị Izuọgụ na ihe eme onyinye ọma Izuọgụ Chairman Paul and Mike Investments Limited Director Polyjack Interbiz Nigeria Limited Mgbamu Izu achakwuru aja oke nwanne enyi mmadụ budu gbagọpụta sowe ọnụ n'ụzọ magwa ọnụ ka o si edere ndị ọzọ iji ụwa dị ka ngwugwu onye foto bụrụ nke ihe na ọgbaghịrị iwe Chief Felix Ogbukagụ Ezoji nka nna ya eme one of Akọkwa Director Fenog Maritime Services Nigeria Limited Mgbogbo Ogbukagụ na Ọhigiri onye kwuru ka a na-emenụ ịnụ n'ụwa dụ kpatara ego oyibo n'ụwa ma ihe na-akọ ahụ ka ọ bụ nwa ibe ndị ọzọ na-amụta nwa ma ejighị ego eji azụ n'ịhụ na Honorable Chike Okonkwo Ọkakọkpụnọ ọkpaturu enyi n'Ọka Ikemba Arịarịa Ozuome gburugburu Director Chike Okonkwo and Sons Nigeria Limited Arụsịgburugo Nwanzu nwoke ọkpụna ya ekene gị enyi m ihe zuru n'ụzọ m ndị nọ n'ụwa bụ ndị ka mma na ndị ka m mma Amadu ụwa Jọji okokoko obianọ na-ene m ka nje nnaba eburu m egwu abata na Ambassador Plaza ka nkene nwa na ya eze ọ na-akọnsida nwa Maazị Peter Ọfọma ogbu ehi omekanna ya na-arọ ndị Izuọgụ ọkwara ụzọ n'ịkpa Ogbuefi gburugburu na amụwa Ọdọfịa King Ambassador P Investments Nigeria Limited ezi ụmụ okorobịa onye makọdị ibi ya onye makọdị ibe ya bụ ije n'ụwa onye makọdị ibi ya ọkụ siri mee
onye maka dibie onye maka dibie n'ije n'ụwa onye maka dibie aga nwa bụ ihe isi achụkwu ihe nke ụwa ka ọ gara anya si achụ ya maka ineruo n'anya n'ụwa anaghị amacha ọhụụ ogori onye kejiri ọba ọgaranya ejeghị mba ndị nọ n'ụwa na ọ naghị ekwe na omeru n'onye ka ya onye maka dibie ụmụ n'ụwa onye maka dibie ọhịa kwuru ka a na-eme eburu egwu abacha na obile Chief Francis Aladin Ike ka nkene emume ya ji hachi onwe ya High Chief Dr. Aladin Ike kisiri ozuo gba JP awụ nwa echete nna eriri ahụ kwere eke ogbu okere ọha ọgaranya echeghị mba nke abụọ na arọ ndị izu ọgụ Executive Director FAEK and Sons Limited makers of Dr. Aladin's 7 Kings Herbal Mixture ọgwụ kacha ibie ọgwụ kacha mgbe eji egbochi arụrụbara arụ ọkụ na ahụ mgbu the 7 doctors in a home ọgwụ ụwa niile o meziri mba gburugburu nwoke ọma ya ekene gị wokokokokokoko o meziri mba ndị Igbo niile wokokokokokoko ịnụna onye gwabụrụ eze n'olukwe mgbe ekweji akpọ m oku n'ụlọ ụwa bụ ichekwuiche n'ije n'ụwa onye ọgbarụ na oje n'oberewe ụwa bụ ichekwuiche agụnwa iwu kọma ekene m obi taiga arụsị ọkpụrụisi mbụbọ ọkpụrụisi ọkpareke nwoke siri ike na-eme ihe siri ike n'ibe so ya na agụzi anọchidere m onye anya n'ụmụ n'ụwa kwa ajụjụ anyị na-ajụ anọchiri m onye anya ụmụ n'ụwa kwa ajụjụ anyị na-ajụ anụ niile na-agba n'ọhịa kwa nke pụtado na-achọ ọgwụ ya tụmụ ọkụkọ na-agba niile nọ n'ụwa ọkọsi m anya dụkwa ya nkọ na nkapa iburu ụzọ wee mụọ nwa ọnụ nwa ya wee too ogologo a na-ekwu nke a na-ekwu nkapa ijekwa bido isi isiwe mgbe ọgịnị jiri mụọ nwa ya nwa gịnị wee bụrụ Sam ndị nọ n'ụwa kwube n'obodo si na nwa ọgịnị amaka nwoke na nwaanyị tiwe n'ụkpọba si na nwa kapịa adịghị mma nkapịa were ọnụ ma jechebe echiche ka ọ mara ihe o jeme wee cheta n'echiche ya n'elu ụwa wee mebere ọgịnị anya ntachi ọgịnị mee n'elu n'obodo kwasị na ọgịnị emekwakwa ọgịnị mee na ana ọsịkwa na ọgịnị akparịa ya ọgịnị tụrụ na mbụ n'obodo kwasị na ọgịnị anahụ ya ọgịnị agbata ụlọ nwanne m ochekwa na ọgịnị achọkwa ya bịa ojefe n'elu wee ọgịnị ojefe n'elu wee ụmụ nkịta na-achụ enwe na ndebe ajịkwa nkịta na-egbu onwe ya agwọ na-atụ mbe na anọnụ ya n'iyi o meghị ihe o ji eme onye dịja gbapụrụ ibi ya Chief Mike Ichie Demiki Jaga nwanne dị namba 1 of Ebonyi State Eze Omeogoneda Director Paul and Mike Investments Limited Lagos, Nigeria ojeji n'aka ya atụ afọfọ n'ọdịa na afụfụ abụghị ruo ọkọsiri me Maazị Ikechukwu Kanu the Duke of Aro ndị Nzọgụ ọgaranya Chukwudoro nke mbụ Director Ozo Motors Nigeria Limited Aba oke ọgọ na-ekpo onwu ekene Mọzọ Chris Onyekwe Onowu ọgwụ n'ike Ikenga ndị oyi nwanne dị namba na Aro ndị Nzọgụ Director Ekamex Global Concepts Limited USA mgbe onye kwechiri nyechi ọzọ ịgbangidi ngị n'orugbo mgbe ekweji emete gbamụ ka a ga-eme nwa okorobịa n'ugwu ịgba nsọ na-akpọte ndị siri ike ewuwe orugbo mgbe ekweji emete o mere amụma na-eburu ndị Nzọgụ onye bụkwe n'ụzọ emete agụdọ n'ọra orugbo mgbe ekweji emete ọzọ ọkụkọ na-akpa ndị nwa okorobịa ọkwasị m anya dụkwa ya ka ọ mara orugbo mgbe ekweji emete enu ụlọ chọkwa na ga-achọ onye ka ya kọkọ gbamba obeti ga-agba n'onye ka ya ike orugbo mgbe ekweji emete ndị nọ n'ụlọ agwọgwọ iwoke ọma sipụnye ya ka ebutuo ka agba ya agbazọ ya azọ maka ekwe ọdịnala Nzọgụ n'ihe ka a na-ekwu maka ya ọdịna mba na-akwara akwa ya bụrụ m egwu agbagote ka nkene Chief Steve Agụ Steve Ifeanyi Chukwu Agụ
JP agụ na-eche mba nke mbụ n'obi na-aga ọzara nkanụ anụ a na-agba ebe ọ na-ata nri ọbụbụ nyiri agụ of Enugu steeti ọkụ na-agba ọzara ndị Igbo na USA nwoke mmanwụ na-eti onwe ya ehe Dr. High Chief Samuel Akujobi Amadi ọzọ Igbo ndụ gburugburu ọ natara mmụọ ozu n'aka a na-agwọ na-ere Chukwudumere ọgwụ Director Umunze Hospitals Clinics and Maternity The Temple of Healing Ugbo Ikpo Umunze akara aka ndị Imo ọdụmma eme mma nwoke siri ike anyị ekene gị ihe dịghị mmadụ kwarịtụghị mma mụ na na-akụmba na-ahụ mmụọ ji amakọrịta ma hụrịta isi mmụọ ekene m Chipsa Reverend Oke Karụ ọgụtara kpedi sekọndị n'Enugu ukwu na Ụmụnri isi aha ka ihe ọ na-ebu ekene m Chief Chukwujekwu okwu na-alụ akụ iyi ka na-arọ ndị Nzọgụ ụzụ na-akpụ ikpeghe omeihe ugwu akụmatụ ụzọ revọm site oji ego azọkụ na Mbaise eze ukwu ndị ndụ ukwu anụ ka enye of Idenansa Director Sekus Oil Nigeria Limited April Oil and Gas Company Limited Akwanta Petroleum Limited The Indisputable Oil Governor Jekwu onye mmemme eze ndị Big Boys anyị ekene gị ụmụokorobịa asịsị kuchie gwa ntị ka agbagha agbazọ ya azọ ọ na-adụ mma nọrọ mmadụ a na-ekwu mmụọ mmụọ Maazị Egbu Igwe Nwezeri Ọha Ogbo mmiri ntawa ọkpụkpụ onye ekweghị n'eze ọgụ adịa nwoke ji mgbọrọgwụ ete ofe mmụọ nwaanyị chi ikpe enyi ekwemụ na Chief Ben Asụzụ ọchịgbu ojiri izu ọgụ ezi nwa bụ ugwu na ndị akụnwanta oji ihe ka ndụ na-aba Director Benocris Nigeria Limited Dealer Konoyi Nigeria PLC Aba ka m bụrụ egwu abata n'obi ndị eze His Royal Majesty Eze Sake N. Kano JP KAC Commissioner of Oath Ike na ọrụ eze awadi ihe mizọgụ mbụba Kano eze kwesịrị omebe omeruo n'isi Chairman Idato North Council of Traditional Rulers oke nwere ana ka enu gọcha anyị ekene gị His Royal Highness Eze Barrister Michael Chukwudi Nwosu Barrister at Law eze gọcha na ndị aka eme awụdị mkpa wogwogwo ime Director Timon Hotel Resorts Nigeria Limited onye kwuru ka a na-eme agbagote m His Royal Highness Eze Obiọha Okeke JP Eze Nnanyerugo kemgbe na-arụ Ụmụdị Autonomous Community Eze Obi Wee Kwadike Bamma ndawuru agba nwoke siri ike onye kwuru ka a na-emenụ anụmanụ ka irekwu na ntị echi mụ His Royal Highness Eze Martin Ohizu Igwiro ọkwara ụzọ akụnwanta ọkwara ụzọ ndị Igbo na Abuja eze ọha hụrụ mee na ndị akụmatụ ihe eme Autonomous Community ọkụ siri mee mụ na oche aka ịnụ yọrọ nkụ ma beketa na onye ekwere ụmụ okorobịa a sị m eje nụsị ghara ya maka igbe okwu agwa ihe eji aka teka Saukenekwa eze kwoche na izu ọgụ oke nwanne mmadụ Director Mark Dickens Holdings Limited Ọtụmba Lagos Great Emako Group of Companies ewu nekwu na chọrọ mkpakpọ ọkụ ji gba izọgụ na ihe menekwe na onye kacha atụ ihe ọkụ nụ na chọrọ mkpakpọ okwu n'ụka naba enu onye ọma Felix Emeka mmadụ enyikwa nwa n'izu ọgụ mbuze ihe owere ji eje mba unu chọrọ mkpakpọ ọkụ ji gba izọgụ na ihe menekwe onye kacha atụ ihe ọkụ nụ na chọrọ mkpakpọ okwu n'ụka wee tụ ahụ Lady Glad Sokoro Ugobe Ikoku Senior Police Officer Nigerian Police Force Badagry Division Chọjemba na Arsenal ọbọsị nwa bụ ije ụwa na-atụ ka nte ọbọsị na-emere ihe ozi mgbọrọ ije ụwa na-atụ ka nte ije n'ụwa na Abia Steeti ekwema na maazị ime ọhịa Kokosa Zana agbụrịbụ izu ọgụ na ihe onye ndị Director Sosibike Moto Izọgụ na ihe emepụrụ ihe mana na ndọrọ ọdụ igwe na onye bukwe n'ụzọ achọ onye bukwe n'ụzọ achọ ya obodo Chief oge bom onye bukwe n'ụzọ achọ ya ọkwatiri nwere azazabi azam na-ekwe omeri ụzọ achọ ya obodo otu ya nọ ka ọ ga-eburu egwu bịa nụ eze dibịa mmepe onye bukwe n'ụzọ achọ ya okwu aja nwere aja aja nọ n'isi onye ka oto buru arụsị gara onye bukwe n'ụzọ
acha ya okwu onye bụrụ ụzọ acha ya okwu traditional doctor Samuel Ọnwụha ego ụmụ nwata dị ọgbọ n'egwu nwanyị ya o si na nwata bụrụ ọya nwere bụ nwa ahụ kedu maka ebere ezere ọgụ nwaanyị akpụ kedu akwa ọka ahụ mmụọ ọkụ siri mee ụmụ okorobịa emewe mmana akụwa mgba gara aghara aghara akọdike n'ugwu akọdike Prince ụzọ ọmụ isi guzo ụzọ bekee etubere gịnị ghara mmiri ọkụ Mbaise the Onekakanfo of Semeboda director Prince and Princess Nigeria Limited okorobịa ya amaghị ka si je menụ anakpa onye bụ ọnọ n'isi onye ka o toburu onye bukwe n'ụzọ ata ya okwu onye bụ n'ụzọ ata ya okwu anyị ebughị ụzọ atọjọ nwa maazị Okwuchukwu Abara Okwuila nwa maazị Arụsị Odumodu one of Igbo land director Okwuila Inter Agency Limited Coldcast Market Abatam Ada maazị Ezinụlọ Ada ka ibiela ndị Igbo ka izu ọgụ oke ada o mesiri nna ya otu nwunye ya nwaanyị senior judge na Abuja High Court Chief Executive Officer Bellagio Hotels and Towers Limited Abuja Aleji Ezemba ewu oke ekwe na-akpọ m n'ama ya ụmụ okorobịa nwere ndị bụ onye ike ọdọrụ donu okeke ịdị ahụ okeke nwa na okpekere mba na ya ekwuru ihe nwoke ji atụ nderi n'ụlọ were ọzọ ya chiki na-esi mkpamkpa ka agbarụsi obi na anị mmanwụ mbụrụ egwu bine mmadụ ka o si mee okeke ịdị abụ okeke nwa ndị anyị ji ndị aja agụ ịdị abụ okeke arụsị ọnụ ka ọgụ gbuo ogboro ịmarụ mmadụ ogo kata na-agbakwa ike na otu okorobịa ebube gị na-achụ ajọ mmụọ ndị ajọ mmadụ na-atụ ụjọ otu osi kwado na mkpachi ibebe n'ebe na ọgbụ agụ n'anya ha si na-eje ha azụ mkpachi mmụọ na mmadụ bụ na nnene nwoke na nwaanyị akwụrụ n'akụ ka amarụ ka esi adị eme ya nka ga na-abụ egwu ya jiri n'okeke ịdị abụ ese ndebekwo ama ebiwe ọdụ agba aghara kwachi izu ọ ga-ede ji ndị nwoke na nwaanyị ekwere egwu okeke ịdị abụ okeke nwa ịba agha ịdị abụ onye isi agha ewezụwa ya na mkpachi ya ozuje Ijabani mbano kwa jagudo ewa muno onye dujeje Ijabani mbano kwa jagudo ugbokorobi obugo gonne na agbaru nwa ya Ijabani mbano kwa jagudo oti ya nukogo obugo gommado ogummuha Ijabani mbano kwa jagudo omeke na mloye mborube kone erumdekwe Ijabani mbano kwa jagudo enyi Ijabani mbano kwa dona obugo gonne na agbaru nwa ya mbabugo mba mmado mbamdeho aribere mbo na waga nafa inaba kwa nkata kime wozo gonya na gwibi ne tawo ọkwa na ajọ mụ na akpọghị oku na ịkpa mmụọ na ịgaji aza ya aza nwanne m anyị anaghị eme nkụja eze wenti mbọ ọnụ nwanne m anyị anaghị eme nkụja ọkwa ekere mba na akpọ m na-ekwe ụmụ okorobịa okpe nkụja kọjọ ọbụrụ gị ụjọ omeka na bụrụ ya udobo jere ọgọ ọbụrụ ya ọnwụ arụsị gara ego oluwo mgbe dịka ji ekwu aja okwu nwanne m anyị anaghị eme nkụja agwọ nwaanyị nwoke ọma sitikọrọ na mkpasị kekọrọ ụmụ okorobịa ruo na mgbe o ji eme akpọ nwoke ka o si okwu ebe na ndọ akọ nwaanyị gobe na ndụ ọgana mgba gbabiri igute n'ọkụ onye si na opute ihe opute ka ọ bụ n'anya ọmarị ka o ji eke wepụtara ụmụ izu ọgụ n'ihe eme maka ọ dị n'izu ọgụ anyị na-ekwu maka ya ebe na nwa maazị Udoka Okahọ arụsị ihe eji ọ na-eme ịtaka mmụọ na mmadụ one of our ndị izu ọgụ Udo South Udosin Electrical Engineering Company Limited obere nwa na-emesi ihe ike isi ike na-erughu injinia Chijioke Ukegbu Asasa Warrior Ogbuehi omeziri nna ya nwaanyị Chikpenyi Director Ukas Electrical Company Nigeria Limited aka na-esesara ụwa ọkụ onye kwuru ka a na-emenụ anyị eburu egwu agbagote ka ikene Prince Lawrence Udeagha Kanu akụzuo ahụ nke mbụ na-arọ ndị izu ọgụ omenala uke na ọkigwe Director Lucano Oil and Gas Company Nigeria Limited the Prince of Oil Kingdom oke nwanne mmadụ anyị ekene gị Prince Sunday Mbọnụ the Little Sonny agụ Mbọnụ dụ ndị emesi ihe ike akụ eji emezi obi na-arọ ndị izu ọgụ Chairman Vipaso Nigeria Limited
nwata bụrụ mmọnwụ ụzọ gbagburu onwe n'ọsọ mmọnwụ buru ụzọ nke ọsọ ezuo ya ahụ. Honorable Innocent Okeke, Mr. Tiki Nọkigwe, ihe abata n'arọ ndị izu ọgụ. Bilianụ ka ije aka na-eye, bilianụ ka ije aka na-eye, ụmụ izu ọgụ na ihe mee, ọnụ niile anasị Igbo zukọtanụ ka anyị ije aka na-eye. Maka ihe o mere anyị ebuka, nwa jere ije n'ajọ ya kpụta enyi wee kpụnatara ụmụnna ya. O ji nkata gbata ego bụrụ nata n'obi nna ya, kwesị anya dụbịazi ekporube Chifu Peter Sunday nwa owu nna Amanda na-eze otiti eji mara ya dike dị n'ụkpa na ọkwadoro ngo n'oke mara n'ụwa Amanda na-eze Amanda na-eze Peter Sunday nwa owu nna na-anụdo Amanda na-eze n'ụwa nwa kemụgọcha ịzọgụ na ihe mee kwa ihe na-asị gị nọ n'udo nwanne ya mụcha nwụọ nna ya nwụrụ gbuo nwatakịrị wee zọwa onwe ya ọgbaba mbọ ka esi agba n'ụwa ha Chineke gọzie ya o wee rigo Amanda na-eze n'ụwa Amanda na-eze Amanda na-eze Peter Sunday nwa owu nna na-anụdo Amanda na-eze n'ụwa mgbụba kemụgọcha onye ọma ịzọgụ na ihe mee kwa ihe na-asị gị nọ n'udo site n'udo ga ndụ ruo na ndụ ga ndụ ihe ọgbọ mere anyị adaghị n'ihu Peter Sunday nwa owu nna Amanda na-eze onye ọma Amanda na-eze n'ụwa Amanda na-eze Amanda na-eze Peter Sunday nwa owu nna na-anụdo Amanda na-eze n'ụwa osisi eji mara ya ọma ịzọgụ na ihe mee anyị na-asị gị n'ọdị n'udo ndị gbakwa ịmụ na ọgba nwokorobịa ọkwekere mba na ha mụ arịsịgarị ga-akpọ m n'egwu na ọ nọ n'isi onye ka ote na obu na gaba Amanda na-eze n'ụwa Amanda na-eze Amanda na-eze Peter Sunday nwa owu nna na-anụdo Amanda na-eze n'ụwa mgbụba kemụgọcha onye ọma ịzọgụ na ihe mee anyị na-asị gị n'ọdị n'udo ka ọ dịba Magochukwu manịgba ọgụ gbakọ n'obi izu ọgụ aka ndị ichie na Beijing China Izuọgụ Holdings Limited na Abuja. ejedejeọgụ be mmụọ ume n'ụwa kwa ajụjụ anyị na-ajụjụ ayojejeọgụ be Chukwu ndị n'ụwa kwa ajụjụ anyị na-ajụ ibe iche na ntị nụka akwa na ahịọ ọsị na mmadụ anwụkwa n'ọzọ onye nweta tata na orukwa echi na ije ga-awụ ya ọzọ ejedejeọgụ be ndị mmụọ kwa anaghị eme ya eme isi bụ ka a na-eri enu ya osisi bụ ka uwe gbujie ya ihe dara ụna na ọgbatakata na ọbịakwa soro ana naba bịakwanene bịa n'unene bịa nene m oge ugo nọmakwa bịa nene bịa n'unene bịa wuru m oge ugo nọmakwa bịa nene m n'obodo Okwu oyi Benet ụwa anụ akwa agbati nsi egbe gbachi na agbara ọgụ ọbata unu adọ ma na-arọ ndị izu ọgụ Bemfeco Steel Company Nigeria Limited ndị anyị ji biri n'obodo ọka o si eme Honorable Chief Chukwuemonu Ọha egbe eji eji ọgụ na ọma arọ mba anọ omeihe ukwu of Okigwe Zone ezi nwanne dị na mba na Igbo Okigwe Honorable Member Elect Okigwe North Federal House of Representatives. enu na anyị na-emeri mgbe ọnwụ ka anyị okorobịa ma mụ ka anyị ji eme ya bụ ihe isi bụ ka a na-eri enu ya osisi bụ ka uwe gbujie ya ihe teka ọma menụ ihe teka ọma mee ihe teka ọma mee ihe sora na ọbịakwa sora na na ịmarụkwa onye ọma Emmanuel Ifeanyi Okori Chapụ Enyi nwata akwụkwọ ego ọtọ nwamba ziri sekọnd mgbe ọha mee oke nwa ka emu Ugocha Director Sharp Martins Chemical and Allied Company Limited ndị ga-ata mfe nwanyị ọma tupu amada ma anagwọ mmụọ Zubi White oti mbodombo nwa rojare ọnwụ gburu ya chokosmahụ nwa obi ọha arụsị gara ga anagwọ mmụọ onye ọma jọpụ ibike akpagha kụrụ ka ọnwụ ji egbuo na ọ na-akwụwo ya na-ele m n'obodo ụmụ okorobịa na-akwadokwe ya ebe egwu na ha agbakọta m ikwokerekwa n'izu ọgụ gbe ya kụ egwu akụ agba ya agbazọ ya azọ Asọndoba Agbanwe nwoke ji ezigbo nke agwa ndị uwe okwu Rufus Nwuka Pastọ Chineke dị man arụsị ụmụ nze Amasị Ifeanyi Mbọnụ Odegwu dị Igbo egwu Baba Wichita Eze Winti nwa Mbọnụ ake maka Okeke Odimodu nwanne Ejezie Edu Brazil ihe ọnwụ na-eme n'ụwa
nwanne m ihe ọnwụ na-eme John Okoro okorobịa ma mụ ka eji ete m Nwanne si oyi mụ ụmụnze nwoke ji obe na akpọ ụbọ Pascal Ọfọ APK nwa ụmụnze ebe mụ na Francis Okoro Black Mgbada ochie na Igbo adị ndụ anyị n'otu Ifeanyi Chukwuobi bụ na mụkele gị zọbụ n'ihe mere Papa Fada Maazị Rafael Enyi Osuokwu Udoka Akachi Koro ụwa niile ebe mụ nọrọ egwu Okoro Mazara Maria Nkwe anyị Ameke Mezie Chris Cross Meke Mezie member of the forest Sonny Dry Cleaner Mụ Ebonyi State aka na-akụ ekwe Chigozie nwa Jasper n'aka ọkpa Oriego na Ukiego Madia na-eze winchi binye na anyị ga na chọọ gaba na ọ na-eme afọ gị bi n'ike kiriri ma onye bịa nwụchi ụzọ na njọ ụmụ okorobịa izọgụ na ihe emeghị onye amama ihe iji eme ọnwụ anyị na-emeri mba ma ọnwụ na-emeri anyị ọnwụ na-eme anyị echetebere onye ọma ji ofe dike akwa agbụrụ maka ndị izọgụ na ihe emeghị onye ụgbọ oyi zuru ọha na amama ihe eji ebe edebe ana m ebere ụwa ma akwa ana m eti na-eti ana m ebe na-ebe ọkwa ime ọ na-achọ gaba na nwoke dị mma nwakọta bụ onye ụbịa si na ejighị na-esi anya ike na ọya kpatara oji eme onye bịa ji ibe ya bụrụ ụzọ were ụjọ gbọtọwa ya ọkpanana ka onye ahụ ji ahụzighị ọnụ o jiri jụọ ese ọjị ọ na-ene ka nna wee na-akọwara ndị ụwa na-etute ọnwụ na-enweghị ọnụ bụ n'akụkụ sọrọ ka o si agba bụ ihe a bụ ntụgharị ọkpa egwu na-ekwe mbarike na abara agụ ndị izu ọgụ ekere jiri ke nnu na ụtọ ekere na ụtọ eburu m ụkpa ekene mbinie ka m bata n'obi nzukọ ọdịnala ụmụ Igbo na obi agụ na-eche mba na ndị arụmazị ikpe ọcha ka nkene ebe ezo ọdịnala ụmụ Igbo niile ji eme ọnụ maka na mmiri ọbụla na-enweghị onwe n'ibe o si agbapụta ya ekene m Lord Osi Martins Okeke Papa Osinachi agụ na-eche mba ndị Igbo o metere dike n'ụra ọkpụ aka izu ọgụ na ihe eme ọ pụta obi e gburugburu nke o mere jụọ oyi nwoke nwanne mmadụ o mere ihe tụrụ mba n'anya ohimiri atụ nnu a na-ekwu ekwu a na-eme eme eze ndị ọhụụ niile bi n'Aba Chairman Chief Executive Officer Osi Martins Nigeria Limited o ji ụba moto eme ọgọ o mepụrụ ụmụ ogbenye omecha ọkachie dedemo nwoke nwanne mmadụ agụ na-eche mba arụsị ka ibie anyị ekene gị ọkwa ji ana m aghọta ihe anyị na-akọwa tụmasị ya dụgharịnụ maka na ọkụkọ si na ya bụ anụ ji aja ahụ ahụ tụma na onwebeghị anụ ọbụla si na mmiri apụta hụrụ kachi adị ọcha mgbe na-akpọ ụmụ okorobịa ndị izu ọgụ isi ọma nke o ji n'egwu a ya kpapụta ya ka o sie ka anyị kọrọ ndị izu ọgụ ihe ji pụta maka na ọ na-eme onye isi were ntari anya gafee onunu ofeke ekwu eribezie na ya nwe onye isi na-amara ahụ ọya ekwuru ka a na-eme ana m anụ kiri ekwu na ntị echiri m ya bụrụ m egwu mbata na obi akụmatụ ihe ma autonomous community akụmatụ ụzọrọ gwa mara site ndị jiri akwa mmiri ugo wee gụrụ ehi nri ka nkene Okeke na Okori ndị nwe isi obi ka ekenekwa m His Royal Highness Eze Dr. Sir Martin Chukwudi Ohu Izu Igwe Iro ọkwara ụzọ ndị Igbo na Abuja igirige ndụ nke mbụ n'ezi Nzide Nnewi nwanne dị na mba n'ama Ọbịaka ọkwara ụzọ n'ihe m izu ọgụ eze ọha zuru me gburugburu na akụmatụ ihe eme autonomous community Chairman Igbo Elders Council na Abuja Chief Executive Officer the Mike Martins Group of Companies Limited eze a na-ekwu ekwu a na-eme eme o mepụrụ onye ọ dị anyị ekene gị ya maka ha Royal Highness Lọlọ Ngozi Ohizu Ugo eze ọha zuru makụ nwata Nneọma na-azụ ọha kedu nke n'izu ọgụ ekene mụ na obodo ndị nwoke na-azụ ebe onye azụ na ndụ onye bụ ebu abata m n'obi jantamanta Anthropos na anụ mgbele ka nkene ebe osi na nwata nwụrụ ọgaranya the youngest chief Ichie Vitalis Ndubisi Azodo Ichie 1 to 25 ọchịrị ọzọ nke mbụ na anụ mgbele ọkpata ozuo ọha na omume ebe na anụ ezi ọgọ ndị isikwu atọ ome ka ntị nụ na niile atọ gburugburu oke nwanne
onye njem ọnụ nweji ejemba senior personnel manager Prodeco Invest Nigeria Limited director Sanity Pharmaceutical Company Limited Port Harcourt the mayor of Obigbo osi na nwata bụrụ ọgaranya anyị ekene gị ọkwa ji anụmanụ kiri okwu na ntị echighị m asị ndị obenata ebe okwu maka na ọ na-adị ezukọ na-eri ego ezitere n'ohi ọdụ nwata iberibe ka ya bụ ego na-ahịa ahụ na mkpata ajụjụ ejuo Chief Ebere Chukwudo Ogbuehi Chineche Ndụ na-arụ ndị Izọgụ Ebeko na Kotonu expensive within Basia onye ọma ebube mmụọ nsọ Director Ebeko International Agencies Limited Chairman APU Benin Republic Branch onye kwuru ka a na-eme ya bụ ekwe na ha agbagote egbe ọkụkọ bụ onye ugwo si na ya ji adị njikere ọnwụ mgbe niile nwunye amarụgwo na agbana ngwere ọnwụ ogbu na mkpọna ahụ ya eji ha agbana ahụ nke ndị ohi ogwu ya eburu mbata ka nkede Prince Mike Ugochukwu Festus Duru Ọkigbo 1 Akụọma kpara na ndụ osisi ego nke izizi na mba anọ eze ụmụ okorobịa gburugburu President Duru Mugo Resources Limited Independent Oil Marketers and Transporters Ugo nwanne nke m omekwata nna ya ochie edi nke n'izu ọgụ ekene isi mkpụrụ ube ekene kenyere His Excellency Chief Sir Godson Ikedo Hakem Knight of St. Christopher ọkwara ụzọ ọha nke mbụ ọchị na nwata nke mbụ n'Imo steeti ome nke a hụrụ n'anya aka meziri Imo steeti nwoke ọma ya ekenye gị ụmụ okorobịa ya bụ ekwe na ha agbagote mgbe o ji eme were ọnụ oke ọhata ugoro ọdụ nwata ụsaka na-eri anụ eme ya tụmasị ya dịba ka a baa na ihe kwuru bịara maka na pama na aka ka ejiri gbu ya anaghị eme ya eme ekene m Kingsley Ifeanyi Chukwu Okeke dịka a na-agbara izu nwata kwọcha aka na Amsterdam Holland oke nwa ji mmagbu agụ na Rodi Zone Blessed Fedo Nigeria Limited a na-agba onye isi egbe ya na-ezere ihe mgbọ obodo ji agbaghịrịnụ maka na ebe na ụka anaghị azụ otu ahịa anaghị eme ya eme isi mmiri anaghị ata ata ma ọ naghị ebukakwa ibucha isi mmiri a na-awa ebuka ma ọ naghị atakwa ata amacha onye njenje na ihe na-eme mbọsị mmiri na-ezo n'igwe ịdị n'ọsọ na-eme ihe na-achụ ya ọsọ amaghị m ibe o si pụta na amaghị m ibe ọ na-agbaje na amaghị m ya na o ji gba ndị n'ụwagharị tụmọ maka ntụtụ epempe ọkụkọ ejekwe na akpị ya na nri ihe ọ sọrọ ndị ụwa mebe akara karị n'iche n'iche onye o nyere na onye egboye onye o nyere na onye egboye onye ọgọziri ọgọzi igboye ugogbuzuo ma chake ugogbuzuo ekele m Maazị Ugochukwu Okawa ugogbuzuo chakere ihe m izu ọgụ bụrụba bụrụ eketekwu ikpeziri na agọrọ mmụọ Director Okrok Ventures Nigeria Limited The Transporters ndị ajiri ihe n'ọkigbo oge na-ekpo onye anyị ekele ego onye kwuru ka a na-eme anọkwa ndị zuru ike na be nna m ndị m amaghị achọrọ m bịa anọ ndị zuru ụwa m ike ndị m amaghị achọrọ m bịa akpa m edi ngene nwa ọma a sị na m na-eti egwu dị mma eje m abịa tiri ha egwu maka o nwere ihe ha na-eme mgbejuba ha ajụjụ wee sị ọ gịnị ka ha na-eme ndị dibịa ha na-eme n'ihe ọgwụ ka m wee mara ka isi eje ha wee sị maṅụ na ngwọ na nkwụ na biya a sịkwa mama na jijiji a gwara na amata n'ụjọ oruwo mgbe anyị ji eje na ha ga-agwa m ibe anyị na-eje oruwo mgbe oge ejeru na m ga-aghọta ihe ha na-eme Traditional doctor Kingsley ihe Chukwu Okeke ụbagụba anyị je ome ka ntị nụ oke ohi isi oge oke mmadụ na-enye nri ji ego n'aka ụsa na ọdịka m nwa ya ekene n'etigbo ọdụ Chinedu Nwoke Ike aka etu ugiri nwa onye ngere nwa niile ọ ndị nwere ka o mere mgbe ọ o wee rukwa mbọsị nke ọzọ ndị agha chọrọ m wee bịakwakwa uwekwa ihe ha jiri bịakwucha rere ha mgbasa nji ejegbu ha wee mebe mgbasa ahụ mechaa site amụmụ je kwadobe ka ọ dobe mbọsị anyị eje na ahụ ndị obodo mmiri na ha na-eme emume ịga adịga mgbe were ọsọ gbajebe eze agụ na ndị aniche dị na-eke obi n'ịba
njewe ike nọrọ eze nwa eze agụ arụsị ogbu ọnyara agụ kọtara ya ihe ha gwara m gbagwonu ihe ka ha siri bi ya ọkụ siri mee a na-arịta n'ọmụsị ndị nwata ka ha nwee mgbe ọgụ o wee sị m kpachara anya m na ndị ahụ bụkwa ndị mmụọ na ya bụ egwu ya bụ egwu ndị mmụọ mama ndị bụ ndị obodo mmiri n'ọkwanụ ndị ma ọma ịghọta mama ihe bụ emume ịgarịga n'ọghị emume ma ọma ịghọta si m chọbago dibịa na asaa bụ ndị na ụzọ na na mmiri n'ọmụ na ha ji akwụ wee jee ka m wee nọta egwu ịgarịga aja nwe na ajọ mgbọrọgwụ ajọ nna nwunye eze dịbịa ebe ka anya hụrụ kwe the first minister nwaanyị chobi n'ugwu emire otu nwa izu oge ihe memere ọmụ na-eje dọkịta samuel ọmụha o si na nwata bụrụ ahụ ego ụmụ nwata dị ọgbọ n'enugwu ụmụọna ya o wee rụkwa mbọsị nke atọ ya bụ ụbọchị akara aka eru onye ndị egwu ahịa bụtachago a wee bukọrọ ngwa egwu jebe n'ọnụ mmiri mgbe anyị ruru n'ọnụ mmiri ụgbọ anyị ji eje abụtago eburu ngwa egwu wee doji n'ụgbọ ndị egwu ahịa bajuo ọgụ dibịa na asaa ndị mkpeje ha niile abajuchana mụ na onwe m mba kwuo onye na-akpọ ụgbọ wee were amara wee kpara ụgbọ ya bi n'ihe a wee jewe egwu ịgarịga ekene m traditional doctor nọso okeruru ikuku ogidi agụ mbanasa ọzọ ikuku amara ọnya nke mụ na igbo obere nwa ọbụ na-enwe isi ya maka traditional doctor Sunday atụ anya ọkpụkpọ atụ mmiri ogidi okpo ihe ụda bụ ugochukwu abalị itoolu zuru na na aka ịgbara onu n'elu mmiri o wee rukwa mbọsị nke iri oke ihe dị egwu wee mee mgbe anyị rutere n'etiti mmiri onye na-akwụ ụgbọ wee kwụsị si na ya erugwu ibe anyị na-eje ọsị onye ọbụla rịtụsibe na ya erugwu ibe anyị na-eje anyị wee na-ene ya anya maka ya amaghị ihe nwa ọ na-akọ o wee jee kwụsị ụgbọ n'elu mmiri ọgụ dibịa na asaa ndị mkpọrọ bịa ha niile banye n'ọrụ onye ọrụ na-arụ nke ya egbe butusibe ngwa egwu n'elu mmiri ndị egwu arịtụsibe mụ na onwe m nrịtụkwuo a wee jebe ije n'elu mmiri ka anyị na-atụgharịzi anya wee nwa anyị na ana mmiri n'etiti ndị obodo mmiri ibe ha nọ n'emume ịgarịga a ji tiwe egwu ịgarịga ụkọ eze agụ ihe eze dibịa ọzọ igbo ndụ n'ise onye kwuru ka a na-eme traditional doctor Maazị Stephen Ajagu Nze Ajagu na mmiri ise ọ dịwa na ka o mere mgbe ọ na-ha mgbe anyị na-ebido iti egwu oke ihe dị egwu wee mee ebido mmiri wee bido tụba oke ikuku wee kube anọ ọma jijiji ebido mebe oyi mmiri wee bido ịnwe ọkụ ọgbọ oyi mmiri kewa na onwe ya ana gbọrọ nkụ wee pụta eze nwaanyị mmụọ mmiri wee jezi na mmiri pụta nwaanyị mara nnukwu mma eke kụrụ ya n'ahụ ọ na-edoziri ya ahụ o jikwa mma agha n'aka jidekwa akwụkwọ ikpe n'aka ire ọkọdo ya n'isi igodo dị n'ukwu ya otugo ji akpọpụ ụwa niile ugegbe dị n'obi ya anya o ji enyezo ụwa niile o jiri nkume ezi igwe na Amadioha mere mgbakwasị ụkwụ ya ka anyị na-eje ụmụ agbọghọ 14 o jiri gbuo oche eze ya ogige a machara nnukwu mma ọ na-edoziri ha ahụ ha jicha mma agha n'aka ire ọkọdochara n'ihu anụmanụ niile bi na mmiri o ji gbuo oche ya okirikiri ha niile nọ na-ekwere ya egwu ha na-etu ihe ma ọma ịghọta nwa Joseph Sotu ọ dị na mere egwu n'anya na narịtara ije nwata bụ nze nze ụmụ okorobịa asị mama ka o ji ejisie ya ike anyị egwu na ama oche ya bụ ya ba ndị
mmiri agbara oche ya okirikiri ewesị m sekpụrụ ana n'etiti ha ka ha nye m ngọzi mgbe mụ na-esekpụrụ ha wee bido nyebe m ngọzi onye ga-ede ntị ka ọnụ ka esi egwu ya bụ ike dịga nga akpa m edi ngene nwa ọma nza ya ma ọmị o wee sị m kpachara anya m ihe na-eme n'ụwa karịa ịkapa kpụtiri egwu njebe na egwu ụwa bụ akara aka m kpacha na mmadụ okwu na onye na-achọ m na-achọ ndị mmiri okwu maka na abụ m nwa mmiri o wee nye m ụzọ onyinye atọ ka o jiri gba ndị n'ụwa gharị o wee bute ogboeze ahụ mara mma ogboeze na-egbu ka amụma mmiri o buru ya kpube m n'isi si m buru ya ejebe n'ụwa niile ji ahụzụ m na ndị amabụ m ji achọzi ịmata m na ndị mabụ m ji achọkwa ịmata bụ m n'oji adịrị m mma o buru mma agha wee bụ m n'aka si m buru uhie na na mmeri ji abụ nke m ọsị m were okwu ọnụ wee tụba ajọ mmadụ tụba ajọ mmụọ ike ji abụ ha n'agha o wee bute gbake ji mmeri ọgụ na ana mmụọ wee bụ imo n'aka si m buru uhie na na mmeri ji abụ nke m onye kwuru ka a na-eme o wee sị m ọ bụrụ na mụ nara ukpe ụbọchị mba izu ọgụ n'ihe mere ụmụanụ Igbo niile nwanne Naijiria niile ụbọchị mba n'ụwa niile sonye ọbụla kpachara onwe ya anya ọ maka ntụtụ opempe ọkụkọ ejekwe na akpị ya na nri ekene maazị Chukwuemeka a na-ene mgbe emena ala ha jisi kafi ọgbata ji egbuo dike nwanne okwu erighị izu mgbe emena egwu m eto ozugbo egwu m eto ozugbo egwu m eto ozugbo nọ egwu m eje ozugbo egwu m jere ije n'elu mmiri anyị ije n'egwu gara ịga Maazị Chigozie Nwakonye omebe akụ nwata ogboye na-ego na Rodizọgụ Director Chigobel Nigeria Limited Director Klagochi Nigeria Limited aka nyere ọgụgụ mmadụ kee maka n'ụlọ Clara Nwakonye Adaka Ibie Nizọgụ Ada Chimide Director Klagochi Nigeria Limited egbobere asọrọ anwụ mgbe anyị na-abataruo ọhụm izọgụ n'ihe me ọhụm na Igbo niile kpọkwa ndị Naijiria niile ọhụm n'ụwa niile onye ọdụ wee bịa zicha akọchara ha ka zije ha niile wee na-enwe aṅụrị abido tibere ha egwu ụmụ mmadụ na-agbara ya egwu izọgụ na ihe mebi ya izọgụ na ihe mebi ya Izọgụ na ihe mebi ya ya na ọgbara egwu n'ọgbọ izọgụ na ihe mebi ya izọgụ na ihe mebi ya Izọgụ na ihe mebi ya ya na ọgbara egwu n'ọgbọ okorobịa okpekere mba na ahụ onye nụrụ ka ọrụ ibe ya Izọgụ na ihe mebi ya ya na ọgbara egwu n'ọgbọ ekere chike na ọgbado ekere n'ụtọ nwa okorobịa nnu ya n'ụtọ Izọgụ na ihe mebi ya ya na ọgbara egwu n'ọgbọ otu ihe ọnụ ka ọgụ orukwa eke kwesị aha na-edi ngene bụrụ oke ekwe bata Izọgụ na ihe mebi ya ya na ọgbara egwu n'ọgbọ na-achị agbawa na na-eji akụ ya akụ na-eji agba ya agba ebe ọma dịrị mba na ọbatago ọkụ siri mee ode n'igwe ode n'ụwa ode ji njem egwu anyị bụ ode n'igwe ode n'oru Ode n'Igbo ebe anyị bụ ode n'Igbo egwu ọma ode n'igwe ode n'ụwa ode ji njem egwu anyị na-ede n'igwe ede n'oru Ode n'Igbo ebe anyị bụ ode n'Igbo egwu ọma ọnụ na mbeti ekwe mmanwụ nnọnụ na agba ekere mba na-akpọ m oku ma chịgba Ode n'Igbo ebe anyị bụ ode n'Igbo egwu ọma omeska na bụrụ oye n'orube ka o si elu ekere mba na ha orue na o Ode n'Igbo ebe anyị bụ ode n'Igbo egwu ọma isi mgbada ruo n'ugwu ya ruo na n'ọgbọ okokokoye egwu ọma Ode n'Igbo ebe anyị bụ ode n'Igbo egwu ịnụ n'egwu anyị na-asụ mmemme egwu ọma ekere mba na-akpọ m oku ma chịgba Ode n'Igbo ebe anyị bụ ode n'Igbo egwu ọma agwa nwaanyị nwoke ọma sichepụtara ụmụ okorobịa n'etiti ọgba ozuzu ka akwụkwọ maka nkwati onye kwuru ka a na-eme ezumezu izu ọgụ na ihe eme eburu ndị nwoke na-azụ ebu na azụ na ndịkwa onye bụ ya ebu garịa na tuntun genge m ọsọ gbara n'ugwu a sị m onye si na ọmụ ya ọ bụrụ dị oji eme gịnị
buru anyị bụ maka esi ọsa na ọgba ozuzu onye bụ onye agbasa na eke ka ọgbasa na oye onye agbasa na oye ka ọgbasa na onye agbasa na ka ọgbasa na ngwọ maka na anyị ji ọhụa ya na anọ n'ụbọchị na anọ wee jide ọhụa ezigbo ezi ọgụ na ihe meghe onye anyị na ọhụa mere ngịnị ebe ndị nwoke na-azụ ebe na-azụ na anyị onye bụ ebu ga-alata na ọ na-arụ nwata ruo ọgụ ọhụrụ mmiri Onye bụ Paul ọzọ the mighty polo Okebigbo Njaba akụchinyere nwata nke mbụ n'ọkụ ụdọ executive member CPC Semeboda onye bụ igu ka egwu na-eso asị m ọdụ maka gịnị ememe ghara na mgburugburu ụwa anaghị ebe onye bụ ya anaghị eme ya eme Chief Emeka Edward oyi na oyi ike ndị Igbo na Semeboda Director Peace Investments Limited Customs Clearing and Forwarding Agent Operations Manager aka na-ere ere ka Chukwu na-enye obodo ji agbaherenu maka na nkụta ọbụla butere agbara anụ bi n'ime ana mara na ọya nwekpara anya onye nwe ji ahụ ụzọ anyị na-agbagote ọya kwuru ka a na-eme ya lekwa ha agwọ mbịachi mbịachi okorobịa kwadobezie na ekwe na ahụ ọnụ na obi ọgaranya ka iru ọnụ na achara ụtụrụ igbe ekwe na akpa ya amara onye bụ onye okorobịa kwadobe na ekwe na akpa anyị n'obi obi ọgaranya ka ijere na achara ụtụrụ ebe ekwe na ahụ ọnụ anyị mara onye bụ onye okorobịa jikere nụ na ekwe na akpa anyị n'obi yo egwu nganga iru ọnụ na achara ụtụrụ igbe ekwe na anyị amara ndị bụ ndị okorobịa kwadobe na ekwe na akpa anyị n'obi obi ọgaranya ka ijere na achara ụtụrụ ebe ekwe na ahụ ọnụ anyị amara onye bụ onye anyị ka ibe bụ nnukwu mmanwụ etere ude nsọ na ọ na-ebunite ọdịnala ya nọ ka anyị bụrụ ọghọ ndị Igbo bụ ihe n'aka ọ dịrị ya na mma okorobịa kwadobe na ekwe na akpa anyị Chief n'obi Doctor obi ọgaranya ka ijere na Ike Ibe Omereọha nke mbụ n'Utulu Omereọha ndị Igbo bụrụ n'Igbo niile anyị ekene oke na nwaanyị Utulu Cultural Carnival anyị kọnọ na achara ụtụrụ ewu n'ebe anyị na-eme omenala Igbo Cultural Carnival omenala ahụ eji mara ndị Igbo a na-eme ihe na achara ụtụrụ kwa ahụ ka o ji na-akpọtụ ọdịbe ndị dị gbara ndị omenala Igbo dị atara ya ọjị awonye ihe ọma na-adị mma bido bụrụ ọwa n'oge obi ihe n'aka dọkịta gị Ike Ibe omereọha ndị Igbo na n'ụtụrụ a na-ekwu okwu a na-eme eme chọkọchọkọ lọkpụrọkpụrụ ji nọ anyị na ya ekene ihe dịghị mmadụ ekwachighị mma n'ụwa olu n'Igbo anyị ekene anyị ji ebido egwu ka isube ekwe na ọgbọ egwu nganga ọha obodo zukọ ha nụka ekwesị ahụ ọnụ n'emume ụtụrụ anyị ga-eburu egwu dezụrụ egwu Prince Doctor Great Ike Ibe Omereọha nke mbụ na n'Utulu Omereọha achara Omereọha ndị Igbo niile ọbịa Utulu Cultural Carnival anyị ga-ebido egwu dezụrụ egwu n'ọgbọ egwu nganga ọla obodo zukọrọ anụ ga-ekwesị ahụ ihe emume ụtụrụ anyị eburu egwu abata na akụmata ihe autonomous community gezie ntị ka ịnụ ka o si ha maka na ọgbaka na-aba na mma na-aga akụkọ ya bụ onye jerepụta n'ụzọ kọ nke dị ya mma mana ọ na-adị ajụjụ a na-eje jụọ ewi n'ihi na ewi tụrụ ọnụ na nabịrị n'ime ya ọkwazido nwere onwe zighị n'ụwa kwa ịma n'uche ụja na isikwa onye nwere onwe zighị n'ụwa kwa ịma n'uche ụja na ọ ka o siri mee ọ na-emekwute ihe n'ụwa mma ndị ụwa sị gị ga-ekwure ikwute nkedo onye ọya mma ọ sị gị kpanite ya isi ya enu maka ọnụgwọ ihe dị ntị ya mma ihe obi ihe na-achọ na ọnụgwọ ihe dị ntị ya mma ihe obi ihe na-achọsi ike tupu onye gbara si gbu agụ n'ụmụ ndụ ụwa na-asị na ọ bụ nna nwụrụ onye gbara si gbu agụ n'ụmụ nna dị na-akpọkwa agụ nna nwụrụ ụmụ onye kwone na mbedo mpe weja nara nwa mba okenye isi mmiri anaghị ata ata ma ọ naghị ebukakwa na ịbụcha onye chikere eze ji ahụ ọkụ nna dị onweghị ihe iji emezi ka ikwukwe akọrụwe ga-eruo anyị amara ka o siri mee ogobi nụkwa ka o siri mee n'inyekwa ka ịkọ ka esi nọrọ n'akụkọ akọrụwe ga-eruo anyị amara ka o siri mee ogobi nụkwa ka o siri mee n'inyekwa ka ịkọ ka esi nọrọ n'akụkọ ọ madịrị ihe ọzọ na-esekwu n'ụwa na abụghị
onye ya tee o mere ihe ọzọ anyị na-azọ n'ụwa ha ma ọ bụghị onye ya tee onye ukwu na-azọ n'ọya ji atịrị onye nta na-azọ n'ọya ji atị mana Chukwu amagwọ nwa ji abụ eze n'ụwa ejeme ya eze n'ahụọ ụmụ ụwa anaghị azịza azọ too eze na-ebu n'obi ịmara egwuregwu batara ebu ndị eze His Royal Majesty Eze Sakosman Ndusikano JP JAC Commissioner of Court Ike nọrọ eze awanya eze awanya ihe n'izu ọ gịnị ka a na-azọ ndị akụ nwata ọgba aghara ji bata ọ maka na ọ bụ m nwetara ihe a ka o ji ebute esemokwu ịma anyụkọ nwa mmiri ọnụ mgbe ahụ wowo ya pụta aka zụkwa bụwa pabere bụ ọ nakwa aka pụta mmanụ ezi omume na-ebu n'mba ma ajọ omume bụ abụmọnụ ka ikwukwe abata m eze m His Royal Highness Eze Dr. Mike Chukwudi Nwosu Attorney at Law arụsị ebu n'aka ọdịnihu mgbe gbagba otu aka eme ezi ọcha nke mmadụ ndị aka eme izu azụ onye na-ekwe okwu batara anya n'ụwa maka anaghị ama ama onye a na-akọrọ inekwa gedo ntị nụrụ nke bụ eziokwu si akụzinye na asịrị ejegharị n'obodo na mmetọ mmadụ azọka nwa wetara obodo ihe mmetọ onwe na ọ bụghị ajọ ihe kwetuo dike na ka o mere gboo ike adịghị o ji emekwa ọzọ ka ije kenebe ọhazuru mee n'ịgba n'ịka onye ọma His Royal Highness Eze Obiọha Okeke JP ụkpana bekee badike ba mmoti ọgwụrụ eze na nyerego nke bụ na rumudu onye eze m na-ada na ewe akụ nwata zọrọ ogwosita akụ nwata ndị nwe ego nọbịana akụ nwata akụ nwe ịgba oke obodo anyị na-enye ụlọ ekene okereke mbụbido ozụka okeri mbụbido ozụka kwandị enwe ihe ekekwara na ihe n'ọha na eze udoka anyị ji eje ka ikwuo ọkparigbo izu eze ozu ọba nke bụ na ahụ izu autonomous community ahụ echete nna nwa eze enu na eze na-agụ ọha ndị akụ nwata mana obi na-akụ eze obi anaghị adụ bụ ndị nọ n'ụwa maka na anaghị agba ọsọ na mmebi ihe na-adụ mfe ma ịma mmezi ihe dị ụhụ onye na-ekwu okwu chetekwa ọhụọ onye na-eme ihe chetekwa ọhụọ na ọwa akụ nwata oke ọhụọ ọha na eze anịka ya ọma gbuwo ka ikwuo maazị omenanya hosi ikwu ọcha ụba anyị chọrọ n'ugwu obire oke ọma ya maka aka ọhụrụ maazị Simon Osunkwo Nwankwo ọkaji ọhụọ oke ahụ akọmantị isi obi o ndị nọ n'ụwa ka ọha na-azọ eze ọha na-azọ ya a na-azọ ya azọ ọdụ eze na-ebu n'obi yo akaji agụmanta ọha na-azọ ya ọha na-azọ ya a na-azọ ya azọ ọdụ akaji ọhụọ okere kilo akụkọ nke ọrụ ụwa bụ ọha na-azọ eze ọha na-azọ ya a na-azọ ya azọ ọdụ eze na-ebu n'obi onye na-eme eze ume n'ụwa ma ọha na-azọ eze ọha na-azọ ya a na-azọ ya azọ ọdụ yanụ ka ije kene ye onye ọma eze ọha zuru mee yanụ ka ije kene ye onye ọma eze ọha zuru mee yanụ ka ije kene ye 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 okere ke mbụ bido ozuka okere mbụ bido ozuka ọmọdụ isi obi pụta o onye ọma eze ọha zuru mee eze mati n'oge izu igbu iro onye ọma eze ọha zuru mee eze ọha zuru m akụ nwata ọgbara ụzọ ndị Igbo na Abuja igirigi ndụ na anyị ga-enye gị ekele anyị ga-enye ya ekele onye eze n'ije achịka nka onye ọma na-eze ọha zuru mee onye ọma agụ nwa nwoke ọma Sunday ụba nwoke ji osi kpọrọ nke ekwu okwu sikwu egwu akwa gbaa ya agba ga-emelite obi ụmụ okorobịa ka ewelite aka ha ji agbụgbụ nkwọ maka na onye ọ na-eme omume bịa na-ebe ogbugbo omume abịa nwuseke maazị Ikechukwu Nwankwo Raja di Suraj onye ọmara John Okigwe anụ mmiri na Bombay eburu m egwu abata Chief Sanat Okahụ Ọgbaji JSJ ọzọ nze chiri oke kwaro jejob prolific writer community leader and astute defender of human rights oke nwa ka eme oge ọcha ndị anyị ji eme ọnụ Honorable Chike Okonkwo JP ọgbatụrụ enyi n'ọka ike mma arịarịa dịka ozuo ome n'ọbụnọ ezi enyi m Director Chike
Igbo Kongwo and Sons Nigeria Limited onye ọma na-arịa arịa anyị abata n'obi n'ugwu Anịche ka anyị kene injinia Haji Ejike Nebeke dee o nwere ezi mmadụ na arọ ndị izu ọgụ Haji bụ ụmụchukwu ọchụụdọ obodo ya oke nwanne mmadụ ụbanịcha obi n'ugwu Emire eze ụgụrụ amaka nke mbụ n'obi ọdịnala Amichi Director J-Topping Support Services and Rentals Limited agụtawuru ibe nwe obi n'ugwu Emire anyị ekene abata m a na-ekwu okwu a na-eme eme ọbụghị a na-ekwu okwu a na-adịghị ike maazị Ike Anụ kedu ka ọfaro ndị izu ọgụ eji gbara akụdị sekọnd ọgaranya chikwado n'arọ ndị izu ọgụ oke ọgọ na-ekpo ọṅụ Chief Executive Officer Ozone Motors Nigeria Limited Plot 18 Aba Owerri Road Aba ndị a jidere n'obodo onye kwuru ka a na-eme ọdụ nze Duke Chinedu Nwokoro kedu ka ofe dị mbọ obi adada Ebubedike na Chọkọ na eze osisi ọma pụtara ihe Akachukwu Soye nwe ọkụbaha ọkigwe Director Record Nigeria Limited Duke onye mmemme 247 isi mburugbe kene rigezi enyi Honorable Chief Engineer Saema Azubike Nwabuko Dika na Barizu ọchịagha Abia State the Honorable Commissioner for Local Government and Chief Safety Affairs n'Abia State oge nwanne mmadụ anyị jem ọnụ anyị ekene ego ihe a bụ ekwe mụ na Chief Okwudiri Chukwulebe omere ọha niile n'ụmụ Igbo ome ka ọ dị mma Senior Personnel Officer Nigeria National Petroleum Corporation NNPC ezi enyi m onye kwuru ka a na-eme ekwe mụ na Obi Tiger ọbụrụsi ọkpareke Tiger izu ọgụ ọtọ high frequency nwoke siri ike na-eme ihe siri ike sọrọ ya nụ n'ibe sọrọ ya na mgbe sọrọ ya oke nwanne mmadụ ajụjụ jụọ maazị Chukwuma na bọọgụ nwakọ n'obi nke mbụ n'arọ ndị izu ọgụ aka ndị ichie na Beijing China Director Anịgbọgụ Holdings Chairman Unique Capital Club Abuja arụsị obi n'ugwu Emire abata m n'aka ọkwa na ọhaijiri Chief Chukwuemeka Ụbakwere ala ha jibe achaka oke nwado ọha mmọfụ aka ọkwa ojimoto eme ọgọ n'isi okpo Director Amazon Holdings Nigeria agbata obi amụrụ onye na-ego akụ nwata anyị ekene gị abata m n'obi the traditional prime minister akụnwata ihe ma autonomous community mmiri na-ehu ehu maka na mmiri ọbụla na-efu ehu ya na-ehute ihu sarịsarị High Chief Sir Ndubuisi Kanu mmiri na-ezoro ọha nke mbụ n'arọ ndị izu ọgụ omere ọha ndị Igbo na Makọdị mmiri gburugburu Ndupet izu ọgụ Ndupet Nigeria Limited Honorable Chukwuemeka Chinonso Nwankwo the noble son of our principal Chinwetakwa Akụ n'arọ ndị izu ọgụ ọnọdụ ugo na Ọkigwe the Noble Industries Nigeria Limited aka na-emebe mmiri the Nobles mmiri ọma na-enye ndụ isi n'isi ha bụ n'ọnụ mana o nwere isi ka ibiye isi n'isi ha bụ n'ọnụ mana o nwere isi ka ibiye ịma nwoke n'ibe ya ha bụ n'okwu ọnụ ọ naghị eru ha n'aka ọkpụisi bụ ka a na-eri enu ya osisi bụ ka uwe gbujie ya azụkata isi na ndị nọ n'ụwa usoro n'osimiri na onye akara n'aka agwụye onye akara n'aka agwụye onye ka mmadụ ka n'uche ya aka gị n'ụwa chọwa onye iji aka isi na isi ha bụ n'ọnụ okorobịa isi na aka ibe ya ebe n'ebe gboo Agbakọrọ gị ga-ebunye ebe ị ma na onye m ụwa wee bunite atọ. ome ihe jiri ogwu egwu agbara uwe na ejekwa agba egwu na ọgba ebe n'ebe gboo Agbakọrọ gị eyo ga-ebunye ya na-eme n'oge ekwe na ha ọ ga-ebute ego okwu na ọgbọ n'ụlọ